compare good Verydarkman na Blord. Akwụkwọ okwu na ana Igbo ife na-eme mụ na gị na-abụ kedu okwu afọ ya abụ ndị Igbo na-enwekịta efu Blord ka ọ na-ekwu okwu na onwe nwanne anyị nwoke onye Ebonyi steeti mara politician na fa na-atụcha egwu na Ebonyi steeti. This guy kwuburu okwu maka politician up to today anụ m na ọ dị ka kaji amanụ na fese tụrụ ọna dị 10 inugo ebe Blord na-ekwu okwu maka social issue na-abọda gị ji mụ na gị na-abụ akpọchiri shọpụ ndị ọgba ọgwụ inuru onu Blord. Kedu maka nke Ghana? Kedu maka nke Nnamdi Kanu? Kedu maka sọpọtụrụ Peter Obi? Kedu maka fish magnet? Now Verydarkman pụtago kịta say that no o trademark go the whole 45 crisis like what we were saying before. Anyị na-ajụ kedu na class or category Blord trademark software ya na ọ bụ na Verydarkman trademark ya so ife social media so Blord can equally trademark. But when we even talk about here, this shows that if a Verydarkman make it shows that na Blord it's trademark or anything because up till now onye bere mụ na gị na-abụ evidence. One, na kedu ka a reasonable business somebody gets well trust onye dịka Blord ka ya na ya na-abụ mee business ebe ọ bụ na sometime ọ ya abụ kwuche okwu pụta na social media emecha ọ bụ na ife afọ gwa mụ na gị na-abụ abụrụ eziokwu. Na onwe ife nchọrọ ịgwa gị ebe if these two guys n'ebe agwa m unu soon that na don't create an enmity because of these two people, these two individuals. Ị nwere ike ọ bụrụ nke nwa bụ onye ga-agbara ụzọ at last mbọsị mmadụ na-abụ a ga-aja m nwere ike go dey there. I'm telling you for free. Ịghọtago ịzụ ọya mpụga ebe ị na-anụ ọgụ tribalism na social media ọchịcha na-atọ m na compare good Verydarkman na Blord. Akwụkwọ okwu na ana Igbo ife na-eme mụ na gị na-abụ kedu okwu afọ ya abụ ndị Igbo na-enwekịta efu Blord ka ọ na-ekwu okwu na onwe nwanne anyị nwoke onye Ebonyi steeti mara politician na fa na-atụcha egwu na Ebonyi steeti. This guy kwuburu okwu maka politician up to today anụ m na ọ dị ka kaji amanụ na fese tụrụ ọna dị 10 inugo ebe Blord na-ekwu okwu maka social issue na-abọda gị ji mụ na gị na-abụ akpọchiri shọpụ ndị ọgba ọgwụ inuru onu Blord. Kedu maka nke Ghana? Kedu maka nke Nnamdi Kanu? Kedu maka sọpọtụrụ Peter Obi? Kedu maka fish magnet? Gwagonu m ofu ife dị ihe a kịta na ana Igbo anyị na-abọda mụ na gị na-abụ Blord na-atụnye ọnụ na ya na ọ ya abụ echi n'onwe ihe pụta na dị na onye dịka ma bịakwuo Blord na azụ n'ụbarị ọgụ na social media na kịta na dịte na-adịgo clear na achọrọ m iji onye obodo the street guy na-agụ 48 powers of law. How far? Because ana m agwa unu ebe a nwa sị gị lapụnụ Blord na Verydarkman let these people settle their differences na famu ebe fa na ebido. I be saying it here. Ikwezina ka these people use oge anọ ife agwa ya mpụta ebe ana m agwa gị gbabara onwe gị mbọ echezina onye na-achọ favor ya nwanne. Nobody is there to help you. Fight for yourself for you to break through. Failure to do so ndị a ga-eyuzucha gị na generation ga-ayuzukwa nwa gị. Yes, ma ọ bụ na ị chọrọ wake up. Verydarkman is making his money. Blord is also making his money. Yeah, if you don't know. Emecha kịta afa ga-esetụrụ ife a is either afa setụrụ outside the court ma na afa ji nwa esetụrụ onwe fa. I'm telling you for gị ma na-egbu onwe gị maka Blord ị na-egbu onwe gị agwa m unu adọnụ emife group mụnwa ya adị m emife group nsọpọtụ gara m asọpọtụ go for ife mfụrụ ị na-eme dị mma ma aka akụkọ ọ ya bechi n'onwe ka isi zuzuo mpụta ebe a gwaruo ngị okwu alụọ I no dey look anybody face. That is why anụlọ m n'ịnọ ana m akọ ụda akụkọ afọ imesie ọpụ mfụ na ife ị na-eme adọrọ ma mpụtakwa ebe a asọpọtụ buo na nga akwa ya mpụtakwa ebe a gwaruo ngị okwu alụ na imetere ife imere gara ga na-eje